Akwa Levitikọs isi nke 23. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe niile akara aka nke Jehova nke unu ga-akpọsa ha ka ha bụrụ mkpọkọta nsọ. Ndị a bụ mgbe m akara aka. Ụbọchị 6 ka a ga-eje ozi, ma n'ụbọchị nke 7 ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ga-adị, bụ mkpọkọta nsọ. Ọ dịghị ozi ọbụla unu ga-eje ụbọchị izu ike nke Jehova nwere ka ọ bụ n'ebe obibi unu niile. Ndị a bụ mgbe akara aka nke Jehova bụ mkpọkọta nsọ nke unu ga-akpọsa na mgbe ha akara aka. N'ọnwa mbụ n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ, n'etiti ehihie na anyasị ka ngabiga nke dịrị Jehova ga-adị. N'ụbọchị nke 15 nke ọnwa ahụ ka emume achịcha ekoghị eko ga-adịkwara Jehova. Ụbọchị 7 ka unu ga-eri achịcha ekoghị eko. N'ụbọchị mbụ unu ga-enwe mkpọkọta nsọ. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu gaje, ma unu ga-enweta nso aja ọka na-achụrụ Jehova ụbọchị 7. N'ụbọchị nke 7 mkpọkọta nsọ ga-adị. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel sị ha, mgbe unu bara n'ala nke mụ onwe m na-enye unu, mgbe unu ga-enwekwa ihe ubi ya, unu ga-ewetakwara onye nchụaja ukwu nke ihe mbụ nke ukwu nke ihe mbụ nke owuwe ihe ubi unu. Ọ ga-efekwa ukwu ahụ n'ihu Jehova, ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. N'echi nke ụbọchị izu ike ahụ ka onye nchụaja ga-efe ya. N'ụbọchị ahụ unu na-efe ukwu ahụ, unu ga-eme nwa ebuli nke zuru oke nke gbara 1 afọ ka ọ bụrụ aja nsure ọka na-esure Jehova. Onye ịnata ihe ọma ya ga-abụ ụzọ abụọ n'ụzọ iri nke efa ụtụ ọka flour gwara mmanụ, bụ aja ọka na-achụrụ Jehova ịbụ isi ụtọ. Aja ihe ọṅụṅụ ya ga-abụkwa mmanya vaịn 1/4 nke hin. Unu erikwala achịcha maọbụ ọka aṅara aṅa maọbụ ọka rara oko ruo otu ụbọchị a, ruo mgbe unu wetara onyinye iji bịaruo nso nke Chineke unu. Ọ bụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile n'ebe obibi unu niile. Unu ga-agụkwara onwe unu site n'echi nke ụbọchị izu ike ahụ, site n'ụbọchị unu butere ukwu nke aja ofufe. Ụbọchị izu ike 7 zuru oke ga-adị. Ruo echi nke ụbọchị izu ike nke 7 ka unu ga-agụ ọgụ ụbọchị 20. Unu ga-ewetakwa nso Jehova onyinye ịnata ihu ọma ọhụrụ. Unu ga-esite n'ebe obibi unu weta ogbe achịcha 2 nke aja ofufe nke ụzọ 2/10 nke efa otu ọka flọ ka ha ga-abụ ihe na-eko achịcha ka a ga-eji sie ha iburu Jehova mkpụrụ mbụ. Unu ga-ewetakwa nso ụmụ atụrụ 7 ndị zuru oke nke gbara 1 afọ na otu nwoke ehi na ebule 2 tinyere achịcha ahụ. Ha ga-abụ aja nsure ọka na-esure Jehova, ha na onyinye ịnata ihu ọma ha na aja ihe ọṅụṅụ ha, bụ aja ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Unu ga-emekwa otu mkpi ka ọ bụrụ aja mmehie, meekwa ụmụ ebule 2 nke gbara 1 afọ ka ha bụrụ ihe aja nke aja udo. Onye nchụaja ga-efekwa ha tinyere achịcha nke mkpụrụ mbụ ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova, tinyere ụmụ atụrụ 2 ahụ. Nsọ ka ha ga-adịrị Jehova n'ebe nchụaja nọ. Unu ga-akpọsakwa oku n'otu ụbọchị ahụ mkpọkọta nsọ ga-adịrị unu. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ụkpụrụ ebighị ebi ka ọ bụ n'ebe obibi unu niile ruo ọgbọ unu niile. Mgbe unu na-ewe ihe ubi nke ala unu, ewesịla ihe dị n'akụkụ ubi gị. Mgbe ị na-ewe ihe ubi gị, achịkọtakwala ihe nchịkọta nke owuwe ihe ubi gị fọdụrụ. Ogbenye na ọbịa ka ị ga-ahapụrụ ha. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, n'ọnwa nke 7 n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, idebe ụbọchị izu ike ga-adịrị unu, ncheta nke udo opi na-adasi ike, mkpọkọta nsọ. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Unu ga-eweta nso aja ọka ịchụrụ Jehova. Jehova wee gwa Mosis okwu sị, otu ọ dị n'ụbọchị nke 10 nke ọnwa nke 7 nke a ka ụbọchị mkpuchi mmehie ga-adị, mkpọkọta nsọ ka ọ ga-abụrụ unu. Unu ga-ewetakwa mkpụrụ obi unu n'ala. Unu ga-ewetakwa nso aja ọka ịchụrụ Jehova. Ọ dịghịkwa ozi ọbụla unu ga-eje n'otu ụbọchị ahụ, n'ihi na ụbọchị mkpuchi mmehie ka ọ bụ ikpuchiri unu mmehie unu n'ihu Jehova bụ Chineke unu. N'ihi na mmadụ ọbụla nke ya na-eweda anyị n'ala n'otu ụbọchị ahụ, a ga-ebepụ ya n'etiti ụmụnna ya. Ma mmadụ ọbụla nke na-eje ozi ọbụla n'otu ụbọchị ahụ, m ga-eme ka mmadụ ahụ si n'etiti ndị ya laa n'iyi. Ọ dịghị ozi ọbụla unu ga-eje. Ọ bụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile nke n'ebe obibi unu niile.
ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ka ọ ga-abụrụ unu. Unu ga-ewedakwa mkpụrụ obi unu n'ala n'ụbọchị nke 9 nke ọnwa n'anyasị, site n'anyasị ruo anyasị ka unu ga-edebe ụbọchị izu ike unu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, n'ụbọchị nke 15 nke ọnwa nke asaa nke a ka emume ụlọ nsọ ga-adịrị Jehova ụbọchị asaa. N'ụbọchị mbụ mkpọkọta nsọ ga-adị, ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ụbọchị asaa unu ga-eweta nso aja ọkụ ịchụrụ Jehova. N'ụbọchị nke asatọ mkpọkọta nsọ ga-adịrị unu. Unu ga-ewetakwa nso aja ọkụ ịchụrụ Jehova. Ụbọchị mgbochi ka ọ bụ, ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ndị a bụ mgbe akara aka nke Jehova nke unu ga-akpọsa ka ha bụrụ mkpọkọta nsọ. Iweta nso aja ọkụ a na-achụrụ Jehova bụ aja nsure ọkụ na onyinye ịnata ihu ọma, aja ihe ọṅụṅụ, ihe nke ụbọchị na ụbọchị ya, na-agụghị ụbọchị izu ike niile nke Jehova, na-agụghịkwa onyinye niile unu, na-agụghịkwa nkwa unu niile, na-agụghịkwa onyinye afọ ofufo unu niile nke unu na-enye Jehova. Otu ọ dị, n'ụbọchị nke 15 nke ọnwa nke asaa ahụ, mgbe unu chịkọtasịrị ihe omume nke ala ahụ, unu ga-eme emume Jehova n'ụbọchị asaa. N'ụbọchị mbụ idebe ụbọchị izu ike ga-adị, n'ụbọchị nke asatọ idebe ụbọchị izu ike ga-adịkwa. Unu ga-achịrịkwa n'onwe unu n'ụbọchị mbụ mkpụrụ nke osisi ọma na igu nkwụ na alaka osisi gbara ọhịa na osisi wilo nke mmiri iyi. Unu ga-aṅụrịkwa ọṅụ n'ihu Jehova bụ Chineke unu ụbọchị asaa. Unu ga-emekwa ya dịka emume e mere Jehova n'ụbọchị asaa n'afọ. Ọ bụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile. N'ọnwa nke asaa ka unu ga-eme ya. N'ụlọ ntụ ka unu ga-ebi n'ụbọchị asaa. Ndị niile a mụrụ n'ala Izrel ga-ebi n'ụlọ ntụ, ka ọgbọ unu niile wee mara na ọ bụ n'ụlọ ntụ ka m mere ụmụ Izrel ka ha biri mgbe m mere ka ha si n'ala Ijipt pụta. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Mosis wee gwa ụmụ Izrel mgbe niile akara aka nke Jehova.